my baby. Sister Chinwe, God bless you. Look, a Princess Shibugo, God bless you. Happy Palm Sunday. Ramesh Vakali, God bless you. God bless you. You are welcome to a moment with Mother Mario. Any moment you are spending with Mother Mario is a precious time you will never regret. You will never regret it. I want you to join this live program. Join me, join me. Abụ m onye ka m bụ n'ụwa o. Abụ m onye Chineke na-echere m echiche ọma o. Abụ m onye. Happy Sunday, Barnabas Omongede. God bless you. God bless you. Thank you for joining me. Abụ m onye ka m bụ n'ụwa o. Abụ m onye Chineke na-echere m echiche ọma o. Abụ m onye ị na-echere o, Chukwu ọma. Abụ m onye ị na-echere o, Chukwu ọma. Onye njọ dịka mụ ka ị na-echere o, Chukwu ọma. Onye njọ dịka mụ ị na-echere o, Chukwu ọma. Oh. Okay. Hello friends, how are you? I hope life is treating you good. Today is Palm Sunday. Today is Palm Sunday, 13th of April, 2025, Holy Week. I hope you people know that we have entered the Holy Week. So we must keep this week holy. These days, after talking, some people see me as somebody who is now talking too much. I'm not known for how many years I've existed in this life. Those that knows me very well, I'm not known as somebody that talks too much. But I play, I joke, I try to be happy. But condition make crayfish bend. Ụfọdụ ndị otu anyị emego m ka m bụrụzie onye na-ekwu oke okwu. Ọzọkwa bụ ebe ọbụla ifuru okwugburu onwe ya,
o megburu onwe ya n'ebe ahụ. O megburu onwe ya kwụsị ime ka o kwugburu onwe ya kwụsị ikwu. Aga m akwụsịkwa until ihe ahụ m na-ekwu. Jesus did not stop until mgbọsị ọ nwụrụ. He did not stop preaching the good news. All the apostles, disciples, they did not stop until the day they died. So I will not stop. Ihe sọkwara unu na-eme. Udiri black men ọsọkwara unu bido na social media because ebido go mfuba some. Achọrọ m ịma ife a na-ekwu ka m na-ekwu. M ga na-ekwu ya until ndị na-agwa akwụsị ife anwa ha na-eme. Ma ọkwanụ take action about it. O nwere okwu m kwuru. Message m nyere the other time. Mkpọrọ afa on 2 occasions because all along for generation na-abata na social media adị m akpọ afa mmadụ until 2 last messages nye mbịa kpọba afa. Reason nji kpọ afa bụ na enough is enough oge ọbụla na-generalize okwu. Oge ọbụla a na-generalize okwu. Asị ndị fada mba o nwere ife ndị fada mere. Ha nwere ndị fada the good to the core, the holy, that is against this thing na-emenu. Only that you are not seeing them on social media to talk and the moon no my reason. You ought to go. Enwe ọtụtụ ndị sister ife anụwa na-agbọbụ obi dịka ndele ebe a. Whenever I see people insulting priests of God, my heart breaks. I cry because Orio Genji Putowa Anuronomia Mamam Dinduta, God rest her. Wenuna mmadụ nwere ike ịkparị onye ụkọchukwu. Hey, mama mejiro ndị ụkọchukwu egwu egwu. Daddy mejiro ndị ụkọchukwu egwu egwu. God raised them and I was raised up that way. Apụtazie n'internet ifu ka ndị mmadụ na-akparị ụkọchukwu. Maka gịnị? Maka ihe Father Francis Eze and co na-eme na social media. I am calling Father Francis Eze now because I will explain before you people get rim na eji obara na mobiakwa ọzọ. Father Francis Eze, a Capuchin priest, a religious for that matter. I will tell you what he did. And I want somebody to tag him. As I said, Nnadikwa polite. I don't insult it. And the time na gwonu na nworo ya akpari ukochukwu, o time call the mara akpari onye ukochukwu. Adi ma akpari di mmadụ ibe m call for. If you know Mother Maria, I am a very simple person. Very understanding. Okay? Achọbụrụ because I'm na ukochukwu echoke eme ya advertise. Achọbụrụ imi advertise. Man ife nje ekwu ya m ka ndị ya ghọtahie m. Because of people who will misunderstand me. Nekwe. Okay? Ife mfu na page ye, mmadụ tagere m. Afia Francis U. Eze. Maybe a Detarom Eze Ebuhesh of Capuchin. I have so many Capuchin priest friends. That's so decent. That's so nice. When I need prayers, I call them. I say, Father, help me pray. Because we all need prayers. But, open na page, Father, otego, also kwa na-eme ihe a na-eme, na-akọta Ebuka Obi, na-akọta. Mana nke wuteziri m kita wo, Father took his time to write ogologo akwụkwọ na page about reverend sisters, nuns. Father abụrụkwa reverend sister. Ndị na-eje na nke Ebuka Obi, ndị na-eje na ministry. Father ekwurokwa, Father Francis
Francis ekwurokwa maka ndị fada na-eje ya o. Because all man okpo ndị fada ibi afa. Femenyi egwu now. He avoided them. Actually, drawn attention to Page because of Page is scanty. I know he's looking for followers. But I'm using him as an example. Right now, take all the last thing opposite on Page here. On a quarter, ndi case na house sister, my fabulous sister, ndi keneje, a priest na quarter, ndi sister. Otakos weje na Page nke sister nkọta bụrụ ndị sister ibie na onye nke ọzọ kpọga Ebuka Obi bingo. Oje ha de ha na okwenyere ha. O support ha. Ụkọchukwu kwesịrị kịta awulent ịga na-achọ mkpụrụ obi. Ụkọchukwu kwesịrị ịpụta kịta ka ọ wara anyị otu Jesu si wee nwune n'obe maka ihi anyị. Ọzọ kịta ifu ndị ya si na na-ebupụta ndị ụkọchukwu na social media. Because fa ga-eme ihe ndị a asị mechie ọnụ onwere onye ga-agwa ha. Negodu no millions of priests we have all over the world that are good. Ndị a na-ebutere ha mkpọrọwa ọnụ. That's why we wee Ebuka Obi okwupu ihe o kwuru maka ụfọdụ ndị fada. Ka o kwupụrụ ya asịsị na ndị fada niile, ọ bụrụ ndị fada niile. Father Francis says, let me ask you, because I'm na enwe ike iwe many Francis says, this one is of Capuchin. Amara m ebe Obi ngepulu kwa ya. Can you oge? When you are talking about sisters that goes to Ebuka Obi's Zion ministry and other Zion and other ministries, are you not also seeing priests? If you that time 100 days prayer, did you hear Father Okunerere saying that and up to 100 priests here? Why are you not talking about them? Why is these sisters that is your problem? Are you a woman? Are you a sister? Mama go sister. I respect priests. You are our second God. Unubu chukwu anyi na afu anya. Mana menna anyi kai mana na unubu chukwu anyi na afu anya. Many na emekwe ya. I still say so that tomorrow you will not go and quote Mother Mario because who they be go already. You see, in the page, Ebo de Serifa, one man, one fake account, and a Tiger's voice. Amara monyo, mana one day mama tonyo. Ofuku hi bien afu. Ojeba deye, castigate wam. Wuri for dero. All the kureba na nara ndi madu diha. You know, just for you to know. It won't say Kurokwe Ebuka Obi can wonu on where ife mmadụ ga-ekwu maka Mother Mario maka onye sister ọbụla ịchọ ịkọtọ onye sister dị ka m na-agwa gị eziokwu nwere ife na-ekwu na ihe sọrọ ndịrị nwoke nwere ife ọzọ ịmabụ m ori akpọrọ aseki fake the next thing we ihe gbasara nwoke anyị osunu na anya afro nwoke before jebe ichi sister asin no te anyị na-ene m anya kita na ọ bụ na ndị side ya na ma achọrọzi ichi sister sị gị na mma anụta di I mean obere kita una si na mma na boast nekenu m anya kita ona ma nwaro mma nwanyị ona ma etopụrụ ọ dịghị ka problem Mother Mario ọ bụ nwoke. Let me tell you, I don't attack people's personal life. If you watch my videos, my messages, I don't attack your personal life. Your personal life, my personal life is between me and my God. Your personal life is between you and your God. On the last day, God will ask you questions. How did you live your life?
Achọrọ m onye gị ịma onye gị na ya na-ayị. Achọrọ m ime ihe ị na-eri n'ụbọchị. Achọrọ m ime ka isi achọrọ m ime. So ife m na-eme ebe a voice of the voiceless. I speak against those a na-emegide. We have enough cross that mmadụ iburu cross nke ya tụkwasị onye ọzọ n'isi. That's what I'm talking about. Somebody told me yesterday, after the video mere, Osim Mother Mario, don't forget that somebody who lives in a glass house don't throw stone. And I told the person, I don't throw stone at anybody. And I'm not living in a glass house. I am very transparent. If you want to attack me as a person, go ahead. Oh, for video on social media one day, wait katampu. Nsinko ewan ko gini. Afun video ebe achọrọ m ịkpọ ya aha. One lady weta nwoke wee gosi na ha na-esusu ọnụ na social media. Amara m na-asị ya na enwere ife internet na-enwere ike imezi kịta. Enwere gosi onye gba ọtọ na onye agba ọtọ ewere ebukọsịa nwere ife ha enwere ike ime. So Father Francis Eze Capuchin, if you want to talk about me in your church, mobukwa ni inwe church, because kisi eme adịrọ sure ni inwere parish wee na-eme ife anụ ị na-eme na social media. Ọ dị ka inwe kefe nekita arụrụ m ọrụ abalị 7 p.m. yesterday to 7 a.m. this morning. By the time nga bata, oburu time for mass. Nje mass, after mass we have some meeting. After it, mbata kita oburu time mdere ncho iji we akụkọ Korea. After it, I have to do certain things in the house, prayers, and stuff like that. Today, I am working again from 7 p.m. to 7 a.m. tomorrow, 12 hours. I'm a busy person. I'll still answer calls on my daughters all over the world. Mother Mario, I founded 3 congregations. Ipa Father Francis aka osigi ha bu fake. Giwa original, yet if you na ru we be na social media, I castigate your fellow human being. Ndị original go sizi na inunu bu original. Since Mother Mario na ndị otu ya fake, show us that you are original. Onwe ife eji ama original. Ife eji ama original wu number 1, forgiveness. Ebuka Obi o mejogo gị in any way, forgive him. Mother Mario mejogo gị in any way by telling you the truth, forgive me. O ife eji ama original. Original ada agbasaga. Original ada akọtọ mmadụ ibie. Original na-ekwu eziokwu. Original na-efesa apostolate ya. Original shows love. That is why, look at my veil, is love. This is heart. Front of our veil is heart. I show love. That is why if I ring him na banaka, is still heart. Kobu na mgbe ine yanyi for heart, except my final profession ring. I preach love. So, since you are the original, you are the reverend, I am the madam, show me that you are original. Let me emulate you. Let me follow your way. I am not claiming original, but I am claiming to be a true servant of God, a messenger of God, like the prophet Elijah of the old, like John the Baptist of old. They are the people I am emulating.
Ukporofa, Mother Teresa of Calcutta. They are the ones I am following. I am not following you people that claim to be original without living out the life. Originals that is full of wickedness. Originals that come to social media. The only thing you do is to show us your academics by writing another person down. All the evils happening in our society, you are not writing it down. You are not talking about it. You have click. You have click. I've before. Now, you can't tag me as somebody in Abasaga. You can't ask me to keep quiet in a way for a reverend sister. Onye si ya chiri echichi. Rap ihe ni no game. I hope that na social media email isi na Ebuka Obi is a bingo. That sister choosy. And when I talk, when I see mechon no in her church, na me kusilike mu buchie. We are not secret cults. Ndie chichi, mandi father, mandi sister, I brought secret cults. Okay? Ogo for the hasi, ekune, na ya lay people. You know? Echetami in our diocese, Archdiocese of Detroit, the diocesan canonist who a layman. In America, diocese, even bishop secretary, were lay woman. Diocese of Nashville here, secretary how were lay woman. So, can all happen? Can you pussy hendia? Can you pussy hendia in eme? That's why I'm speaking. Because we are doing this thing na public. You came to the public on social media, Facebook. You are doing these things. And then when Mother Mario speak against it, you tell me, shut up, that this is social media. Does it make sense? It does not make sense because people are calling me. I'm a social media person. I'm a counselor. So people come to me and I check, they tag me and I come to your page and I check and I'm like, are you serious? That's why I don't want you people to continue commenting for them. Don't insult them. That's why I want us to pray this week. I want us to pray for all the priests in the whole world. Their work are drop easy. On one benine. I want us to pray for Brother Ebuka Obi. Yesterday, I nearly cried. Not nearly, I cried. When somebody tagged me last night. Because I didn't war. I said I started war from 7 p.m. yesterday. Somebody tagged me and I look where Brother Ebuka Obi was saying, I'm about to go. Hey. He said, I'm about to go. That means he's about to die. He wants to go. Do you know what it means? So, if Ebuka Obi dies now, Father Francis and co, you people will be happy. Right? If he dies today, God forbid, he will never die in the mighty name of Jesus. Amen. Where will he die? Ebuka Obi one name, you will not die. You cannot die. And no man born of a woman can kill you. Nothing will happen to you. Instead, it will be back to sender. Onye putarowa, sini ibe ya, agaghị ebi. Ihe ahụ o chere onye ahụ ga-eme ya. Owo fo ya na ahụ bụ na social media. Iji kwụsị ga-ekere ọrụ eke. Amara m ya ọfụma, mana language ahụ ọ na-atọkwa m ụtọ. Ekele ọrụ eke. Father Francis, gị na ndị otu gị rụọ nnụ nke unu hapụ Ebuka Obi aka ka ọ rụọ nke ya. Agwago m unu before. Kedu ihe ị na-akọtọ ndị sister?
Makanidaria cancer. Father Francis and co. Of Capuchin. Because they're not suffering from cancer. Just yesterday, I was on phone with my cousin brother. Ononoru. Osimu, na one neta is about to die. Hey, Jesus. Sagini ne me, osim no we cancer. Even I call to their breast. No ne kwon, when I no ko ne kwon. Osim ki ATM na video kan fo si obro kwa ma lelege. Muna wande mu no na phone. Wanya we kubie, we nwo of cancer. In America. If oji nye go onu okwu, ikot on the sister na seek for help. Imwere ihe na afọ na congregation ha. Obu na ha no n'udiri congregation Mother Justina Nwebe, how she dealt with us. Ina agbarizi acho help. Ibia na eweteri onu. Always some leaders in the wicked. Okay? And when some leaders, I ne president yani, ne the governor. Man, some leaders in the church are worse than them. Some of them are worse, quote me, are worse than these leaders in Nigeria. I see we take a and they are seeing, because some of us women, we tell them what we go through in our congregations, in our dioceses, in our churches. Both Catholic Church and Pentecostals and whatever. Okay? So let us pray. Let us pray. I am begging my beloved priest brothers, let us stop this. Enough is enough. Since how many years? 2 years now. Okachasi, since the last year, you people continue to be talking about Ebukobi. How market? He will not stop until you people kill him. Look at them use word and they use on social media. Okay? Since you people started talking, especially this year, you people are frustrating this man. He is somebody's child. Some people is like, more than it's okay. How are you telling me it's okay? Go and tell your brothers that it's okay. Go and tell Father Ebubedike of Nnewi Diocese, because I'm not generalizing. Leave our priests alone. It's not them. Let's call a spade a spade. Can you name me so that our priests Gamanjo and go and tell them to stop, that they are disgracing them on social media. Father Bedike is a principal in a school in Nnewi Diocese. Or if I know a corner kuzuru makia, as he catch them young, you see how he's catching them young. Kaimaka, feeling on how original. Come and tell me how you are serving our Lord. Come and tell me how you are touching souls. Come and tell me what we are doing. Let's compete. Let's start with me and you. Come for say Gine Ebukobi. Biaka muna gi maaka. Who kedonyi nazo? Ega na enye gi kedifi GMA. Our youths are there in Nigeria. They need job. Who have you given job? I can boast of how many people I gave job now in Nigeria. Akuruna. I knew about Akuruna hane kwokwe. I put on social media. Never tell mono. Madam. Sister Cheesy, what have you achieved since you became a reverend sister? What is your job? You live in Scotland. As a congregation, I don't know. Let me not even call your congregation because they're innocent people. What have you done except coming to the social media to dance Abataweba?
Ye wonu go ye ina agba agbata we ba. Inwe the God ipụta na social media akpa Ebuka Obi bingo. Bingo gini. I still interpret, I still feel bad whenever I see, because people continue to tag me with it. Bingo nkita wu gini onye na actually one anywhere. Ebuka Obi ki nechara anya sister, her correct name is Shazoka Ugala. From I think she's from Bise. You know, true my friends are good friends from Ahera diocese. You put that on a social yebo nugyo ye Ebuka Obi bingo. The God Kanorokwa afube maybe preach in a social media before, except if one ye in agba ka honum negwu eji onye obuna na cho followers. Go and check when I came into Facebook. As at 12 years ago, what if dika monetization? So I didn't come in here to chase shadows. Yes, Abia Makana mass communication. Makana, my apostolate is evangelization. So I agree. I am fake. My congregation will be fake. Man, no know original. Show me the way. Give me example. Let us follow you people. If alone una emezim, una shame the shame me. How can Father Francis come to the social media? Pick ending on. Oh God, oh degide. The sister Neje ministry. Family fair name and kaka. How many of them have you prayed for? How many of them have you solved their problem as a priest? How many of them have you given money? Father Francis says of Capuchin. How many? Some of them were fibroid. They need money to go for surgery. It's a common sickness for sisters. Igafe 40 years, 45, 50, muberon wizu. You achoba nwa. Ochobi hone grow. It's a common sickness. Some maybe don't wear bleeding. Some need healing. How have you helped many? Makana ndibunu, maybe ndibunu wele ego. They are not going through pains. Makana ni jiaho, as I said, idaria cancer, idaria at least even kidney problem, idaria high blood pressure, working on a medication every day. Oranke in area. Chineke gozrige no asa bobo inwete need the father o asa o mara mma nwa okorobia adibe ekpere ojo nekwe ya asa bobo na ya o ka nwa okorobia so o tarifa na ekwu ada amu echi ama. You don't know tomorrow. Oputa na social media makana na-ekwu okpoba madam nke aha na awa ha ka na-azọ obula afa ka na-azọ ife a na-ekwu kedu ife na-alụlụ Chukwu kedu ife a na-alụlụ Chukwu kedu ka onye chiri echichi ga-esi na-achọarị ya na-achọ followers iji wee chọọ followers makana ike agwụkwọ ndị mmadụ ha na-egekwuzi okwu Chukwu iburu okwu Chukwu bịa na social media they don't want to listen again because you are not onwere ife ị na-eme iji atouch ndofa you are not touching their life so why would they listen to you? Ndị na-arụ ya bụ ọrụ a na-follow ha. They don't need saga before they are followed. Look at go to Facebook and look for Father Augustine. Father Augustine name adoration na page ye. When I shared it on my page for people to follow him, I said then he was like 3,000 followers. Now Father no only 45,000 followers.
People are following him every day. He's not into saga. No saga. I will share him again on my page. Follow him. I'll be sharing those that you need to follow. When you start with saga, any day you stop it, people following you, they will go. They will run away. They will run away. You can't grow your page with fake. You have to grow your page with original. Makati TV says, should I track and hack his account? I beg, don't hack Father's account. I'm begging you, I'm begging you. I'm begging you in Jesus' name, I beg. Rapofa, let us pray for them. My heart breaks for Brother Bukobi. I feel bad. He's a human being. That's why I'm talking. That's why I'm begging my priest brothers to stop this, and the sisters that are into this to stop this. Please, this man is a human being. He's somebody's son. He's somebody's brother. He is somebody's friend. He has a lot of people he has to take care of. He's helping. Why are you giving him more crosses? Just like the day he said, no kute, obru problem. But Facebook the flowing day, who people onye dine no kute, onye ke dine nelu machine. I'm looking for grace. My dear. But the following day, Saint Agnes was sleeping on stone. Kedi kesi we mara o ha wala anyi. Ife na emekita aburu ife na emebu ho na mbo. Among other of virgins, how did we know they were virgins? They told us they were virgins, and church prayed and confirmed it. So if Ebuka said he's a virgin, and what about it? What about it? If he say he's a virgin. If you don't like it, come and boss your own. Ofonye sini ya na ama a challenge no brave. Obri fi kwesi iku, ifi kwesiri bu ni na challenge na ki onwe ki wokwa virgin. Yes. But let me tell you people, what is a virgin? In Catholic Church, there are two ways you can be a virgin. One is physical virginity. That since you were born, no man or woman has ever crossed you. That's physical virginity. The second one, the day you repented, the day you gave your life entirely to God, you said that from today, I'm not going to commit fornication or adultery again. I'm going to be chaste. That is the kind of, that's virginity. That's the kind of virginity of Mary Magdalene. Do you know that in the order of virgins in the Catholic Church, Ogane Chechi, Anemora Pronobi, Saint Monica, Ora Pronobi, Saint Emmanuel. Do you know that during order of virgins, Mary Magdalene, that woman actually to okute, that woman, from that day, she repented, and today she's a saint. Is counted among other of virgins in the Catholic Church. Do you know that? Because sometimes people now wonder. They talk about doctrine, without also reading their Bible, without also meditating, reflecting things of the Spirit. Kalilimadu. You need prayers to understand things of the Spirit. That's why I tell you people, be done go by Bible on. Be done go by Bible on. Iputa for a Catholic ebo a joker. Imama no a joker. Man, if we a Pentecostal no so call a joker, yeah man on a joker because obo Bible there. Can make you kwano. Because any day nkuchara ha chuare bam choba nka ya si nkuru if I am ni phone na ma mem but since your sister can kwelo
Manatafu atago kwa mnyabafu. My family, my close friends will tell you my history. I have suffered. But guess what? I always say, in every situation, smile. Smile, Jesus loves you. Let me tell you. Did you remember why Herod killed the holy innocents? Don't tell me some of these things is not jealousy. I quote you wrong, it is jealousy and nothing more. Because jealousy. I'm not seeing any love again in what you call correction. In what you say teaching. Rather, you are blackmailing. You are destroying. You are assassinating. You are so bitter. Bitterness is all I see. When the 3 wise men obiara na choka haga bunye Jesu onyinye nwa that the Savior has been born. Ha chogidu uzo we banye na nke Herod. Ka ha banye na nke Herod, King Herod. Fa gwa ife fa na acho, we have come to honor, to worship the newborn king. Herod say, what? Newborn king? Who you? Who born you? Who you be? Onye best biko. Don't track his account. Kaipele no hepere. Oh, yarano, barano. Ogadichamma. That's why I'm calling them now. And I'll be calling their name. If they give me reason to call them, I will call them. So that we stop generalizing that priest. No, it's not priests of God. No, it's just that 6 of them. But in those that come to down, Francis says nisi because Nayana Afumihe, I don't know, can make you on. Yes. So, what I'm saying, when King Herod heard that they knew that the Savior has been born, another king, say another king, he gave order that all the children born that time should be killed. Jealousy, because he feel and abia in their position here, and the innocent children were killed just because of Jesus. Ochoro nyozo. That's why Madiga bata no chichi. Ochoro ichi forever. Na nigi ka amuru mu ochichi. That's why Madiga puta file na onye kwuru oti akubu akwatu na mu weze ga kwoto no wa. Omwa ka echiri echi, omwa wu the anointed one. Onwere onye ozo chukwu ga raise to do what I supposed to do. That gift except me. Forgetting that I still say it. Prophet Elijah was not an ordained priest. Prophet Elisha was not an ordained priest. And what made you think that in this generation we can no longer have a prophet? Before the birth of Jesus, who gave the prophecy? The angels, they used to walk. You think they're no longer walking now? You think if days is yozi? Fanezi. Mano nezi yo no na makwe. Unene onya hanya si onye njo. Unene onya hanya asi onye njo. Onye obuna nwere oya nke ọ na-aya. Yes. Leave Ejike alone. If he dies today, you will not take over the Zion ministry. You will not carry all that crowd. Yes. Give to give will give to give. Chineke again nye gift nke onye ọzọ. Develop your gift. Work with it. And you get your blessing.
Let us pray for all the priests of God on social media causing saga, bringing down the dignity of priesthood. My heart breaks. Father, please, in any way you can do it to put a stop to this. It's no longer healthy for your people. It's no longer healthy for your children. Many are losing hope. Many are losing their faith because of what our priests are doing on social media. Father Lord, Amoronka Father Francis and Kocho ka ibia kobo onu na Facebook. If ocho ka mbia na page yoga ka ikobo onu. Chineke bia noro otuto. Chineke bia nezie ndị ụkọchukwu gị anya. Ndị tere ude n'ụzọ pụrụ iche ka ha neta anyị. Ka ha gbaziere anyị, ka ha chekwaba anyị, ka ha rụọrọ anyị ọrụ dị iche. Ka ha bụrụ ndị ga na-esi n'aka ha wee na-agbaghara anyị mmefu anyị. Chineke bịa ka iwere ọnọdụ n'ime ha. Father, come and bless them. Come and sanctify them. Give them all the necessary graces they need to do this work we have called them. Grant them more wisdom. Open their eyes. Father, raise more powerful priests who will correct others boldly to stop what they are doing. Nna afukwa m n'iru akwụkwọ. Afọ m ndị ụkọchukwu abụọ biniterenu wee kwuo okwu megide ihe ha na-eme. Afọ nke si wee shut ha down. Father, raise more priests who will not be afraid of what the devil can do, but those who will be afraid of what only you, God Eternal Father, can do. Father, raise more powerful priests for us. Father, please, the devil has entered the church. Father, please, I'm calling upon your holy name among we sisters. Father, come and put love in our life, in our communities, in our congregations, so that we stop looking down on some people, but rather to face the call, to face the vocation, to do the work God has called us to do. Eternal Father, please let us pray. Wherever you are, pray. Pray for our priests. Pray for our sisters. Begin to pray. Hey! Ezenke Nigwe. Chukwu monsa akpọkuongi n'isi ndị chiri echichi. N'isi ndị ka ịkpọrọ oku pụrụ iche. Nna bịa nyere anyị aka. Ka ihere hapụ ime anyị. Chimekwena ka m daa, abụ m nwa nke gị, mgbe okwukwe m dada, chimegbachina m nkịtị o, ụzọ mmechiri, nna m meghere m ọnụ ụzọ, kọlọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Chineke ekwela ka ọrụ niile nke ịrụrụ n'isi m wee laa n'iyi. Chime ekwekwana ka anyị daa. Nna bịa nyere anyị aka. Nna bịa nọnyere anyị. Nna gbuoro anyị mkpa anyị niile. Chineke bịa gọzie anyị. Nye anyị gracia nke anyị ga-eji wee zere ihe ọjọọ. Ka a ga-abụ na ihe nke anyị ga na-eme bụ ihe nke ga na-enye gị otuto. Father, remove the spirit of scandal in our life. The spirit of scandal in our life. Nna, sanctify us. Sanctify your children. Sanctify your children. Your children you have called in a special way. Nna biko nna. Eze biko. Ana m akpọku gị n'isi ndị isi anyị ka ha mee ife ha kwesịrị ime. N'isi onye ọbụla nke na-apụta wee na-emebi na social media. Nna, touch ndị isi ha ka ha mee ihe ha kwesịrị ime. N'aha Jizọs. N'aha Jizọs. Amen. Ka anyị kpekwa ekpere maka nwanne anyị nwoke bụ Brother Ebuka Obi. Onye nke dịka ọ na-enwezi obi nkolopụ. Onye nke dịzi ka gasị na ike agwụla ya. O Chineke, na mbụ ana m enye gị ekene n'isi ya. Ana
ekene n'isi brother Ejike Obi. I am thanking you, Lord, for the gift of that young man in our life, in our generation. Father, kasi wefu odije new. Kasi wefu nkeji weburu mmadu ogi wakpodu yoku. You have used him to do a lot of things. You have used him, to save many lives. You have used him to convert many people to Christianity, to Catholic Church. You have used him. Oh God. Many souls has been touched through him. Father, I bless you for his life. Father, na me were kita na tinye gi n'aka. Oh. Chukwu gụnyere ya. Chineke gụnyere ya. Ebe Chukwu gụnyere ya. Onye ga-agụpụ ya. Chukwu tinyere ya. Omega tinyere ya. Ebe Chukwu tinyere ya. Onye ga-ewepụ ya. Chimu kpọrọ ya. Onye nwe mkpọrọ ya. Ebe Chimu kpọrọ ya. Onye ga-achụpụ ya. I always hear people say, that group, let him leave Catholic Church. Let him leave Catholic Church and go and open his own church. Oh, Chineke. In heaven, God will not ask you which church do you attend. He will not ask you. This man is born and bred up in the Catholic Church. Father, protect his faith. May he not lose his faith because of what those he believed in are doing to him. Oh. Chineke nke pụrụ m ihe niile. I have not seen a Yoruba priest pursuing this man. I have not seen a Yoruba native doctor pursuing this man. I have never seen ndị na-abụrụ ndị be ha na-apọshu ya, mana ọ bụ ndị ụfọdụ ndị ụkọchukwu anyị ndị Igbo ụmụnne kwesịrị ịnabata ya, ndị si na ọma kụrụ mmiri ṅụọtọwa iko. Chineke gbata ọsọ enyemaka. Nna bịa mee ya ọṅụ, nna bịa fichaa ya anya mmiri, nna bịa bunie ya enu. Chineke bịa nara otuto n'isi ya. Fada, imere ka ị ga-esi mee ihe a ka o wee kwụsị. Chineke bịa mee ya n'aha Jizọs. Eze m bịa mee ya n'aha Jizọs. Amen. Nna ka m bụrụ nke gị o, Jizọs ka m bụrụ, mana ọnwụ mana ndụ ka m bụrụ nke gị o, Jizọs ka m bụrụ, nyere m aka ka m bụrụ nke gị o. Father, now I pray for all my followers. I pray for all Zionites, followers of Ejike Obi. I pray for all those who put their trust in you. I pray for all those who are looking for your mercy. I pray for all those who put their last hope, their last trust in you. I pray for all those who are going through persecutions, who are going through character assassination, who are going through personality assassination, those who are going through false accusation, those who are being called fake every day. Father, the enemy is roaring like a hungry lion looking for someone to devour. Father Almighty, God the eternal Father, God the Son, God the Holy Spirit, I call upon you now to come and help us, to come and lift us high, to come and sanctify us, to come and fight our battles. Father, Lord, ihe tinyere gị bagụ n'ọnụ o, ekwensu agaghị emetụ ya aka o. Ihe tinyere gị bagụ n'ọnụ o, onye iro agaghị emetụ ya aka. I've come to the end of this program. I intended to do it 1 hour so that those that want to do other things they want to do, they can go ahead to do it. It's already
Honestly, I can't understand. I feel broken. Ebuka Obi will not die in Jesus' name. Amen. Ihe ọbụla ndị iro na-echere anyị, ọ ga-agaghachiri ha. Ọ ga back to sender. In the mighty name of Jesus. Whoever that wants to assassinate our name, it will be back to sender. So that you taste that food you are cooking for others. Obuni na-ebe ino. Na-eme anyị accuse falsely. N'ebe ahụ ị na-arụ ọrụ, a ga-eme gị accuse falsely and in a more shameful way. Obuni na-ebugharị ihe anyị na social media. Na-ebu anyị ebubo na-abụrụ eziokwu, otu ahụ ka ị ga-esi nwetakwa even in your own family. Fire ebo gị ebubo. Nke gị ebubo nke ya ebo gị eji eje nga. Nke anyị wụ ka ime ka ihere mee anyị. Ihere ọka na-emekwa na anyị. Anyị anụcha n'ife ndị ahụ niile. Ọ bụrụzi new. Ụwa niile ma ihe iji na-ekwuta anyị. Maka na ana m agwa gị eziokwu. Maka asị gị hapụ Ebuka Obi. So ife soro gị mee, ọsọkwa gị bata n'ụlọ ụka gị. Topic homily ga-abụrụ Mother Mario. Ihe ogi ka ihere ga-eme. Ihere ama mem. Maka na Chineke a 45 gom. Onye gom Gracia nke nji wee kwudosi ike n'ife nke n'ọrụ nke na-arụrụ ya. Jesus big man, onye na-amaghị ya kpọ ya nwatakịrị o. Onye na-amaghị ya kpọ ya small boy. Asị m onye na-amaghị ya kpọ ya nwatakịrị o. Onye na-amaghị ya kpọ ya small boy. Ụmụnne na Kristi, share this message. Do not forget that this is Holy Week. Please say your rosary. This is a powerful weapon. I'm commending all of you in the hand of Our Lady, Mother Mary, to continue to guide and protect us. For him to use her vaginal mantle to cover us, protect us from the hands of the enemies. The enemies are too much. They are too much. They are so angry. Hey, they are so angry. Mana the God we serve. Hey, the Lord we serve. Instead, that Holy Ghost thunder will fall on them. They will confess that Jesus is the Lord. Can you mezie no kama? Can you mezie no kama? Ihe ahụ na-esere anyị. Can you mezie no kama? Ihe ahụ dịrị mụ na gị. Can you mezie no kama? Can you mezie no kama? Asim can you mezie no kama? Eluigwe dị ire, ọkụ mmụọ dịkwa ire. Ihe niile anyị na-eme, Chineke na-ahụ ya. Kajisike maka na Chukwu na-abịa ọzọ. Mmadụ n'ụtụtụ ozudo hụrụ chi o. Ka anyị mezie, ka anyị mezie, ka anyị mezie n'ụka mma ihe ahụ na-ese okwu. Ka anyị mezie n'ụka mma ihe ahụ na-ese okwu. Ka anyị mezie n'ụka mma. Ka anyị mezie n'ụka mma. Ka anyị mezie n'ụka mma o. Ka anyị mezie, ka anyị mezie, ka anyị mezie n'ụka mma. Father Francis Eze Capuchin, ụkọchukwu nke Chukwu, onye anyị na-aga confession n'aka ya, asị m gị na Ebuka Obi mezie, gị na Mother Mario mezie, gị na ndị sista na-aga Zion na-aga ministry dị iche iche mezie. Kpere anyị ekpere ka
Karizi na iji aga Zion ka Chineke zaa ekpere. O nwere ka ọ zazie ekpere ha kwụsịzi ịgagharị. Ihe ahụ mere ndị sista ji ejegharị. Father, kpelu fe ekpere ka their problem dị solved. Ọ bụrụkwa na as you wrote na ụfọdụ n'ime ha abụrụ sister ha wụ fake na-eyigharị efe. Mgbe na-ekpere ka ha wururi sister because by them iyi efe. Sister mean na ha chọrọ ichi sister. But for one reason or the other, he make ya. So, kpelu fe ekpere. Kpelu fe ekpere. Ọrụ gị, ọrụ ndị ụkọchukwu, you a counselor. Ihe eji mara unu wee ikpuchi. Ya ikpuchite. Keeping secret. Mana, kezi ka unu si keep secret. Ba ipụtazi na social media. N'ezie nke unu ma amatope ya. Mgbe ị bịakwuru ịkọ ndị na-akọ ọnụ. A priest of God bịa na social media. Tope aki oyibo nsugbe. Ịkawu fada. Ịkawu fada. Onye kwuo ịkpọ ya fake priest. Anybody that speak for Ebuka Obi for you is a fake priest. Enwekwa ndị fada Catholic. Nwekwa ndị fada Orthodox. Which makwa na Catholic Church recognize them. Nwekwa ndị pastors. Of course, every priest is even a pastor. Mana abịa n'iru akwụkwọ, unu ga-akọtọcha ha, yochacha ha na nke ọwụkwanụ fada, nke ọwụkwanụ pastor. Mana ife ị na-eme, agwa ị na-akpa ruru unyu. Ịma na be anyị, kọstọm anyị, ada atụpụrụ fada ọnụ. Ihe ọ bụ na fada mere dị oke. Ị try ya. Ihe mebie. That's why I said, aka m dịkwa ọcha, I cannot speak against a priest. Aga m akọtọ fada, maka na enwe m fada ben nam. So, mara emi. And then we have a lot of priest friends that are so good to me. They don't joke with me. And when I have a lot of priests who are my daddy, my spiritual directors, my spiritual fathers. So, Mara Kotofa, they are so nice. Famagata, if I know a Father Francis and Kona Ayata na social media. Yana Father Bedike, Famagatia. So, because my big daddy and co, Makama Nahaga tag my special director of this video. Nnamu, Gwandia na hakwụsị ife ha na-eme, nwa ga-akwụsịkwa ikwu. Oh, yeah, gwa. All my good friends, my priest good friends, my brothers, my cousins, tell them, don't start calling me names. See, one na. Because when they tag my brothers, they will tell me, Ozube, rather, gwanu ndị fada onu ya. Na ha emezi ife ha na-eme n'iru akwụkwọ na ma like ya. Unless ha kwụsịrị ya, mụ ama akwụsịkwa nke m. Ha sponsor kwa because bidokwa fake account ha kwuekwucha. Anybody furu account ama no fake account ka ha ji agwa m okwu. Ọ bụ na ọ bụrụ fake account, pụta boldly, bịa gwa m ya. Maka ịma na ime m accuse falsely, mmadụ onye Igbo. Ngwa gị ihe kan rapụ ikwu ihe a ya sị na m ekpetuwa ọnụ. Mma akpọ gị ebe mkpọrọ gị zam. Nke m na-ekwukwanụ mbọ gị ebubo, kpọọ m ebe ọbụla ị kpọrọ m ka ịza mara ebo gị ebubo. Mara akọtọ gị nke bụ eziokwu ka m na-ekwu. Mana ịkọtọ m nwee malụta onye Igbo. Nke abụrụ nke a na-asị Ebuka Obi o kwesịrị ime nke a, ime mmadụ arrest nka. Even in those days, Pilate ọ bụrụ onye ọkaikpe. So enwekwa judges in those days. So imapụta na social media na-akpali mmadụ, ịkpalịsịa mmadụ, ishe na ama amata gị. One day, amata gị. Agwakwa gị ihe eji morozim na like itu ilu mana mgbe ụfọdụ adị m amatachazi kasi atụ ya. I like ilu. So unu mana I like imeshi video without putting smiling face on my followers. So smile.
Jesus loves you. Be happy. Don't let anybody frustrate you. Don't let anybody make you feel bad in life. Be happy. Brother Bukobi, be happy. Don't be frustrated. Don't feel frustrated. We are here for you. Rapu ndị kpọrọ gị asị, ndị fụrụ gị n'anya karị ndị kpọrọ gị asị. O nwee egwu a na-adịbe agụ in those days. Ebe mmadụ ise kpọrọ m asị, mmadụ iri fụrụ m n'anya. Ebe mmadụ ise kpọrọ m asị, ọ gaghị onye nwanyị ite m powder. Ebe mmadụ ise kpọrọ m asị, mmadụ iri fụrụ m n'anya. Ebe mmadụ iri fụrụ m n'anya, ọ gaghị onye nwanyị ite m powder. So ndị fụrụ anyị n'anya ka ndị kpọrọ anyị asị. You can imagine millions of priests anyị nwere, ọ bụrụ 6 priests on social media na-ekwutọ Ebuka. Ifo na kedu ihe ọ na-ekolupụrụ obi. O buru amma yesterday na onwe nke ọzọ na plan ya. Back to sender in Jesus name. Amen. Onye ọbụla na-ekonuko ihe ọ na-ekonuko, ọ ga-awụkwa back to sender in Jesus name. Chineke anyị adala ụla. Odala, only that people are afraid of cross, carrying cross or pens. People are afraid. Jesus died at 33 years. He just walked for 3 years. So, can ife ai putadiro wime? Ke ife a na-atụlụ ụjọ? Ekwusigokwa m. Chineke mesi okwu. Kanje. Wow, can you please pray for my wife? She suffered with depression. Che, ka bụ onye ọcha. Sendelu m ife akita mu ebere nwunye ekpere. No na suffer from depression. Oh God, I pray. Father, touch her in a special way. Father, calm her nerves. Enlighten and sanctify her. I don't know what is her problem, but whatever it is, Father, grant her hope. Grant her hope. Heal her in the mighty name of Jesus. Amen. A lot of people are going through depression these days. That's why there's a lot of heart attack. Stella Chinwe, I love you too. I love you. All my followers, I love you so much. Only best. God bless you. I love you. I love you. I love you so much. All of you. All the priests online, may God bless you for following me. Okay, Chukwu Julian, God bless you. Makati TV, God bless you. God bless you. I appreciate all of you who are following me. Please share this video. Uju Ifeonu, God bless you. God bless you. Okay, so drop your comments on what you feel about this message and share. Yeah, Ihebia and Collins Lotashi, God bless you. I appreciate. Francisca Azo, God bless you. Esther Okesola, God bless you. But those I called their name and those I didn't call, may God bless you all. Just know that I love you. And I pray for all my true followers. This Holy Week, I'll continue to pray for you. So join me again tomorrow at the same time. Let's pray for Ebukobi. I will also pray for you people this Holy Week. God must surely answer your prayers.
God must surely wipe away your tears. God will visit you. He will visit you. The Holy Spirit, the Comforter, will visit you and your family. Receive God's blessing in the mighty name of Jesus. Receive, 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 receive what you are asking for from the Lord in the mighty name of Jesus. Father, wipe away the tears of your children. Come to their aid. Grant them daily food. Give them money, financial assistance, destiny helpers, peace in their families, peace in their families, divine protection, good job, progress in their businesses. Those looking for visa, grant them visa. Those asking for healing, those that are sick, grant them healing mercy. Those looking for the fruit of the womb, grant them fruit of the womb. They are crying. Chineke kepu mi henine. Ogwa bu ike nyini dibia. Umu gi na ebe akwa. Umu gi nwere ihe mgbawa obi. Some of them, things are difficult. Their businesses are not going again. They're looking for money to take care of themselves, to pay for their house rent, to pay for their children's school fees, to start a business. I am begging you for your blessings upon your children, abundant blessings upon your children, abundant blessings. Ficha hanya miri, ficha au. Na biko, eze biko, ficha hanya miri di hananya, namle biko, ficha hanya miri di hananya, okworem le biko, na biko, eze biko, ficha nyanya miri di hananya, namle biko, ficha nyanya miri di hananya, okworem le biko. In the name of the Father, Son, and the Holy Spirit. Amen. Thank you. Thank you. Thank you. I love you all. We call it a day. We meet again tomorrow at 8 p.m. Nigerian time, 2 p.m. Chicago / Texas time, 1 p.m. New York / Michigan time, 12 noon California time. Join me tomorrow so that we continue. May God bless you all in Jesus' name. Amen.